Angeline bulu mata onye nwata jidere baba kwa Utobo onye nwata jidere baba kwa Angeline bulu mata Utobo Angeline bulu mata onye nwata jidere baba kwa Angeline bulu mata Hey, I'm out for money. Angeline, onye nwata jidere baba kwa Angeline, Angeline, onye nwata jidere baba kwa Angeline, Angeline, hey, Chibo, Kakana kwecha. Oria. Chineke me. Oh,
Ono panakwa. Ona gije. Beta mare bika. Ofuro mu. Beto imamo biki ba. Oya, obo no problem na fu me ba. Kana oge. Ah, chukwa ima ga iba afọ. Hey, what am I featuring for a while? Oh, you big boy. Angeline ewo ewo Angeline bulu bata Angeline ewo ewo Angeline bulu bata onye nwata jidere baba kwa Angeline bulu bata Angeline ewo ewo Angeline bulu bata onye nwata jidere baba kwa Angeline bulu bata Angeline ewo ewo Angeline bulu bata Angeline ewo ewo Angeline bulu bata onye nwata jidere baba kwa Angeline bulu bata Angeline ewo ewo Angeline bulu bata onye nwata jidere baba kwa Angeline bulu bata Angeline ewo ewo Angeline bulu bata Emana ufunya dana ama iwo common but if em jaji ya bona em go 20 mad ga no emechi fe we dara oburu na onye abia bugoro onye nwugoro ahụ ka ndi si ega gena fa abia agbese ndi ọzọ sokwa na eno gote nne so mana bụ mana oh nke ka sonya aka anu go mama eno kwe anu we ma ya na Mubase bwa no mo efe no dem ka ke obi ka osi mo gosi pan man o try no ata no mo ka se no ni na wasalo ma bi o so ka mboto mo na mo ka wo manya biko na obo no nya o maka mwana ife ne ku adanne wan ono wona no na mana adanne e maka to mmanya ntutu nwetelu nketele ebe ajela kwamozu nna yudeka ka adanne dede wolu nwa mo bụwa manya ọkụma ga adanne ozugo ihe mere bụ ozugo ihe mere bụ nwe ike ba na nege ntị ihe mere bụ na otusi no otakosi ọ bụrụ na ọ na-eme aka ntutu nne ya koyi ọ na-atụtụ gwa so mana onye abịara nne otu isi nne ya koyi mebidara go ịhụkwala eziokwu mmanya oke mebila gị isi ara apụkwala go ị na-ewe onye ara ka ewe onye ara iwụlọ onye ara ahụ eziokwu niile nna gị ka iyiri na ntị gị ụta isi na weta isi ọ chịrị Mommy, no for ya. Ana m apụ ala okwere m gọta mana ife kọsụ ya bụ ka isi nye m ala mama maka ọ bụ na ịmotu inwe nnukwu ala ịkala alụji n'ọnụ maka pide ọnụ ma pide gwara ala nye m n'ọnụ ị na-enye m ala rapide oge ọ na-enye gị ala agwakwa m ya na ala ọ bụrụ na a ga-ejide maọbụ akpọ mmadụ onye ejide ya ọ wụghị gị ya n'ọnụ ọ bụrụgo nọọsụ na-abụ a o tie gị ya n'ọnụ ị na-abịa otu o si wee sọ ka m jezi ọdụ confuse ma o sigo dị ka mmadụ n'ihe mi wetara m ọtụ ahụ ele m pantegele Brazil niile masimi gị onye nwere ọfọtị n'aka ya leti ebe nwa na-abara m mba na mbụ onye ala alụ ọnya m onye m alụ wee bụrụ onye ala ọnwụ okwu ị na-ekwu bụ ị na-ajụ m onye ọbara
tie egu maka onye adọ nke wọdụ kwa weda onye weda ma kwa ka na amụ onye na-ekwodo ka na-ege ntị nsogbu adịrọ anụgo m ifi oge ya nọ mmadụ ya ozugbo ọrụ na-ebe na ntị maka ya were asị ihe na ya kpatara amụ Mwaliwe kwa mana takwa n'ụlọ ọzọ. Mwaliwe kwa mana takwa n'ụlọ ọzọ. Pante ka me ko jana te dele mara mo mo. Me na pante, ona mo ego na la ta pante mo. Ona mo ego na me la ta pante mo. Ko ku na kwa. Oh, tiri gawasi enu, gawa. Pante ka me la, ona mo na ya la ta pante. Gawasi. Ko mo ko me. Nna ya enwe ka n'ozi enwe ife ahụ ụmụ ife ahụ enwe achị ka si nnukwu ahụ mọkwa bụ na ọbụrụ na abụ onye na-atụ ya nye nwanne ya lee mmanụ ọkara dị ụtọ onye na-atụ ya nye nwanne ya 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 kwụsị lee iwe ọnụ ọ naghị ara anụkwanụ bụ alaga anụbụ mazụ ọnụ sịkwara igbo dị anyị onye kwunye ịsa ya apụ Mwana ka jen. tu ife ebe a tukwu ebe Mo bugin, mo bugin. Mo ko ni ba mmanya. onye mbọsị gị bidoro ite gwụ onye mbọsị gị bidoro ite gwụ sị mgbe isi adọrọ Ife a bukwa mmanya nna m. Ife a bukwa mmanya nna m butere ni ba. ichi ite nkwụ ibido gwụ Hey! ya ọ dị ka kwụsị kọna anyị je ifu nwanyị na kedu nwanyị ọ bụ ka ọ chịrị bịa nwanyị ahụ alaike m isi gị nwanyị ahụ anụ ma asọrọ mbara ewo ime adịghị elu ofu ibe bụ na ọ bụ na ọ tụtara ego mmadụ ọchị na-agụ nwaanyị enwere akwamozu apụ egwu enwere akwamozu sọsọ anụ m na-enwere akwamozu nke m akọrọ strit obiara apụgodo nke akwamozu kịta akwamozu ahụ nwere ike ịbara uru ịfụrụ akwamozu nwaanyị a ụmụ ya nọ site ọ nwere luzu na HIV chekwa dị ka okwu ife o ji maka ya bịa ụtaka ọkwana gị nwaanyị aka wee ghọta gị rapụcha ndị abụ enwere nuzu gbọrọ kịta akịbakara karị 2 minutes ọ na nke ọ na menajikọ na ebe na be mụ menaji enwere isi ebi ọkwa life news mmaga ngwo mmaga ngwo Mmaga ngwo ga mmadụ na-esi ya. ajọ m nne gị ọchịnọgo na ụdị nke a na-achọ bụ papa ya ịmara sekọndịrị m ya mba m enwu ka ewetara anyị nsogbu maka onyinye ya adị anyị nwụrụ ala Elibene. adanne m ka mmadụ si tanship bịarị nọ Hey! ife na-ekwu onwe obere ọ ya kpọkwa mpọtansip Ọzọ dị ka ibe. shipu ọ na onye nke a na-abịa nwanne nwaanyị ọ dara akwụkwọ ụzọ nwanne gị ara nnọọ ka Hey! Ife obi ya dana nwanne ọ ya na-ebibu na-eri mgbe amam ka mụ na fara iwere ife a na-akwa Hey! nke dị moto onye ya nụ nwanne gị na je sọ Efe na rie nne, nwanne nwanne bụ na ọchị ịnụ nwanne gị ị chọrọ ịnụ ya gwara m na ọ nwere nwere ọ bụ na nwanne nwaanyị isi maka Sorry. ya adịghị mmanya mkpadị na nwa na ebe ọchị inye nwanne nucha kedu ife onye a na Let them ife abụlọ sara ndị sisi tinata si eti mkpu gwa ebe na-etiri mkpu ya n'ime ọna mmadụ n'ife tanshi
Hey! Again. HIV no boom. Hey! Anado. Hey, brother. Onya go HIV ya. Nwoke ị na-akpagharị na-achụ onye nwata jidere gbaba kwa na-ele anya na-achụ ọ bụghị onye ọbụla ị hụrụ kpọrọ magoro onye nwata jidere gbaba kwa obiri na Ajaocha ọrịa mmịnwụ ọ na-egbute ọtọ Angelina ewo Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere gbaba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere gbaba kwa Angelina ebulu bata Angelina ewo dịka m gwara sị gị jụọ onye ọfụma maka iji anwata bịa ebe ada ama mechi niile ọsịkwa na nke nwanyị imechakwa jụ ife njekwu na ebe abụọ ka mmalụ ma imechakwa jụọ ya ka mmalụ ife ọsali ada ama maka enwere ike chi niile nwa a akpọrọ ndị be ha wee bịa ejukwala ya gị nke okwu okwu gị kwụ ọtọ ajụkọ mmiri ọsị m na ga-eji aja a ga-eji dị aja ya ọ kwere ka ọ ga-eji dị nna anyị ajụgo m ada nwaanyị ọ sị ya kpere mkpe a ga-eji aja ya ga-abịa ọhịa ikwu aga m eji ọmụgwọ ma ọ mụọ nwa amụbeghị amịchọwa n'ọmọgwụ ya nọ n'ọyọ ịnọ n'ọyọ onye ndidi ha Papa, Mama, Adanne. Ga nwoke m. Wachi ya 1000. Eso? Ka ị ga-esi posa ka observer anụ wibu n'ngada. Jekwu nwanne nwaanyị. Napụ ala. Come on, chi 1000 sị m ka. Jebe ni. Ọsọ ya na loketa nwanne gị nwaanyị. Mba mụ na ya na nọkọta nwanne nwaanyị. Mụ na ya na-abakwu n'etiti epi nwanne nwaanyị. Je na-apịchalụ. Kịta na-alacha gị anya. Nnoshi ebe a na-azụ ndị a na-agwọ ndị shinarị ma wepụta. Inye ogwu Ivan o eyi ya fa afụkwa na ọ na-afara ya mụ. Kịta na-alacha gị anya. Ọchịrị ndede. Mụ na ndede ife. Ịmọrọ ndị ọdịna. Ka isi jibazi ịmọrọ ndị ọrụ ndị ọyị nwoke mụ na fadị mbụ anyị bụ eri mgbe. Ọdụ nwa ịmụ na ọ na-abụ ngwa gị na mụnwa bụ nwa gị na-eme ka nne ya. Mụnwa bụ nna nwa gị na-eme ka nna ya. Emụ mgbe nwoke m abịala ịgbara Adanne abịala m n'uru ukwu a sị gị na ana m eno ife elu n'ụka ọ dị m na ịbịa n'ụwa Adanne kịta aka na ekwu na nwatakịrị nwere ike ọ na-akpa igbo ka ọ na-ere na township ma ọ bụrụ weda ka ọ na-arụ amara nri na-achọpụtago nke bụ eziokwu onye nwa adịkwara ndụ bịa nwoke m utobo kọwara nna m ife mfe dị na isi nwoke ahụ papa akwụfụ nwa nwa nke Enwe ihe gbasara gị n'ofu nwa enwe fiche ikwu efu. ọ gbasakwara ọya ya ọchịrị bịara gwa anyị na-enwe onye banye nụ nwanne ya nwaanyị si siti bịa esi kedu ka ijije chọrọ iwere ofu nwa nwaanyị nwere tinye n'aka ọnwụ Ihe gbasara unu na ofu nwa nwaanyị na onye chọrọ ịnụ. ọ gbasakwara anyị ọyịdị a na-ihe ife a na-eme na siti ịdị anụ maka ọya mmịnwụ a HIV. HIV. Gembo HIV.
18. Obiri na Ajaocha. Obiri na Ajaocha. Ima no ya no na city. Mmadu ni no na city. Ha tabuta do ya. If you go no na city, no na city. If you go if ọ na-achị ịkọwara unu bụ na onye a na-abịa si na abịara ịnụ ada oke isi iwe wenere n'ọka nsi ekwu na-ekwu anụ ma akpọwa ụzọ onye abịara ịnụ ada nne ọ bụ onye a na-akpọ HIV ọ bịa nụrụ ada nne fana bụ ya eme na-ekwe m ịgbajie m aka mgbe a na-emere na-ekwe m ịgbajie m aka o were iko nwa mmiri nwunye gị ewere iko nwa mmiri nwunye gị eburu gị na nwunye gị mewekwa ewere isi debe 8 na gị na onwe gị eburu nwunye gị buchara ibu nya na onye na fa gbacha na big size facha ni na dozie ka wan eji aka ekpede onye nwoke bụ kedu mafia ọchịrị nya na onwe ya oke ya nọ Lagos onye bụ na igogwu ego ife ọ na-akọwara unu bụ nwoke ma abịa ọzọ o kwere ụnụ nchọpụ gba anyị nwa bụ ndị youth ikoro anyị zukwuru ezu n'enu mụnụnụ ịda afụmọzụ anyị achụrụ ya ọsọ ọkwa maka ndụ mmadụ tọgharịa ife anyị fụ na ife okwu dị n'okwu a miri emi okwu a dị mmiri mios lekwu na-ezichagwa Biko ifu ya baba ọ na-eme ọ dịka ọ na-eme ada nna ọ na-apụle maka ọgbọ nna asọgụ ndụ ọkwara HIV ọ dị ka isi adịghị onye amma ọkwa ịma ifere ọya nụ ajide anụ ọmịtuwe ya nwoke m ndo ya aka mere o jide anụ ọmịtuwe ya bịa ụkpara mmiri negwodo anya negwodo adanna na makwana na ebe na maka adịghị ego bịa anya ya efu nwa nwaanyị na-achọzi utobo chelu o nwere ife nwaanyị akwu kịta na adịrọ mma o nwere ife nwaanyị akwu na adịrọ mma gịnị ka o kwuru gwa anyị kedu nke bụ inesi iyeri ntị dị ka m na n'isi adịrọ anyị mma na-esikwa dị mma iyeri ntị dị ka m ịfụrụ ka eziokwu ịbụ fine boy anyị ncha dị mma mmadụ mana okwu o kwuru okwu dị na ya o nwere ka o si bụrata eziokwu mana anyị ncha bụ ndị ala ọ sị na onwe ka o si nwebe ebe a na-agwọ ndị ala agwọkwa onye na onwe ya na ya na onwe ya bụ onye arị mana o nwere ka ụmụ nwaanyị si ekwuba okwu ghọtagbuo adị masị na iwu onye adị m akparị nne ya ife ọ na-efibe n'isi ọ na-amụ ụma anyị ncha bụ ala ghọtagbuo ife a okwu dị na ya biko maka ndụ gị na ndụ famili na nwa gị nwaanyị ifu ọbịa ụbọchị ọzọ mabanye na ya si ya jebe na siti aje ụmụ ọnọ na siti ọbịa ọya gbugbure gị nwe mụrụ amụ kedebe ka ọchịrị ọbụna maka otu anyị nwa gị ọkwa gwara gị na so na nke a ka ọchịrị megoro ka mmadụ ịsa ya pụka ihe nna m ọmụmụ nwa ga na-eme ka gị enwe m ụbụlụ ọrụkwa nna onye ya fe bunye m ibe anụ a ka m zupu ebe anụ nwa amara m ibukwa HIV nwa bịara atọ o nwere ifu na chọrọ anyị ọ bụrụ anyara m zupu ebe anwụrụ ọ dịkwana ka ya gburu ibe ajebe na nkwụ ozuru ọgụ ịgbọrọ ife apụta achị emechi ya kama a ga-asịkwa na onye a bịa nụọ gị echi ya kọba ife ọzọ ọ kakwa mma na arapụ ya maka o nwere onye ọzọ ji ọma mmasịkwa nke a si n'isochi a wee jewa kama onye a jiwekwa na siti ga-anọrọkwa nwaanyị instead nyanwa onye ebe akpọrọ emechasị na nke nwaanyị kakwa mma na o chere mụkara ife na ugbu a asịrị ụmụazị abịa shinga ugbu ekpe ha okwu ha sịrị na nwa m ga-alụ ti njọ ọmụgbọ wee shịba asịrị na ekpe m ụdị okwu a ihe mpa m kwukwara bụ eziokwu o dịkwa ka onye asị township nwekwa ike ibu HIV mana majọ ụmụ ikorobịa ka nkụ n'obodo anyị biko kemgbe anyị n'obodo a mmadụ na-esigo na taa wee bịa n'obodo ya n'ụwa onweghị onye ha na-anụ na tanwa na onye che n'ọnwa ọbịa were uche ile anya aka m isi na ma ada nwaanyị wa asa mma aka m ife mere ya bịa utobo ọ kwesịrị na enwe ose ga-adọrọ mma kedu ezi ka nza gafeta ebe nwa mbasị wee fụ ebe na-akpụrụ esi ọ dịkwa na mma mmadụ dị iwughara imezi otu nwa mamuju nke ọnụ na ebe a mụ ji na-eje oyi na-eje ugbo mba
meje ku bo kwa nwa nwa yo ju nwa mụrụ nwa ya ka na-eje ka nje ọba ọmụgwọ uju nwa mugo nwa ewa wa City ka ono. Sigiri. Chere ngagodo nte utoba. Ima na enwere city nwe tissue nwe Telefone ya na kogeri. Owu ebe no wu na city ko na tissue kede city. One kala. Ije mege no mo. Ọmụgwọ Okay, city. Hey! Ure ba ki na-eje. Hey! Akọrọ. mba Akọrọ. Akọrọ ya. Akọbelo gị. Biano so ga gbo gi fe na Akọrọ ga ọlụgọ ọfụma. Papa ke communal. Rejo esi ọnụ. Ina na me mistake. Hey! Akọrọ. mba Akọrọ. Obu ọjọ́ ndụ mmadụ. kọwalụ m ka dị ka ife mele Ife na-ekwe nwere ife ọzọ bụ na ọya HIV juru na city na township ebe a. Ọ bụkwa ọtụtụ ndị mmadụ. Ife na-ede kịta otu ịdị ọcha nke ka njọ dị maka ịdị ọcha. O nweta kịta ọtapịa akụkọ ọrụ nke dị ntụ a. Ịghọtakwu mgbe ọya nwere oke ibu akpa ibu akpa nwa bụ nata ya obodo a. Ejena ndụ ka a na-achọ ka Ọya a na-agwa gị. O jide gị na akịta. Ọ mịa gị ka anụ. Ọ mịcha gị ka anụ dị ka wan. meta ka mangala. Oke ibukwa akpa eje ihe ekpu nata ịnọrọ ike ikere oke nke gị bata ikebe ndị be gị. kọwalụ m aghọtarakwana m ife unu na-akpọ afa ya Ife a na-akpọ ya bụ Etinu. ọya minwu HIV. chekwala ka mbịa ọnya bụ nke a na-akpọ Obiri na Ajaocha Obi na-agụ ọcha. Katakpum. o juru na city nwa Katapila ekpo kata okporo mkpopu. Eme ife meziri asị ngwa ya dụbazie onye ọbụla chọrọ ịnwụ ya bịa gbalụ nke ya. Ị na-anya gantị nwebere gete no kpe nwa ambulance eburu fone bufalo. Ọfụma city. Ka bịa atọ ka akpọ butu akpa ejezi. Na ejezi. Ebuna ka na ozu. nya mba ya moto jebe na city ahụ nlebe afọ nwa manya mbulie Ọ nọ na moto na-abanye ọ dị ya. Ebe na moto ozugbo okuba gị n'ime. Ife ọsị emebi igboro akpa akpoti ya ikebe ndụ be gị n'ịnụta. Ọnwụ ga-eruo. Ejekwana tissue. Sorry. Bụrụ abụ ya achekwa n'ebe a ka anyị ga-ebe n'aba. Ọ bụrụ na o nwe ife ya enyetụ anya sị ndị ọgbọ ama ọ pụtara na uju nwa m na di ya mara n'ụdị ọya ya Fama chafa Jos chi bunyewe nya. Fama Ka atụ ka esi ka azụ n'ụlọ. Ọ ebe chọrọ. ihe aba na chiba azụ. ọ pụtara na uju na di ya amara Fama ja fafụrụ gị n'anya. Mama Uju. Ibunata ka atụ ka n'ụlọ. Ifuru ọya. Kelo ndị ọzọ. Ọya ka o si abịa ndị nne jiri ọmụgwọ. Ị na-esi ji mmiri ọkụ. Ọ na kitchen. Ebe ị na-asa nwa ofu arụ. Ọ nọ na ya. Ebe ị na-asa arụ. Ọ nọ na ya. Ebe ị na-anyụ nsị. Ọ nọ na ya. Ọ na-agbagharị. Nwa afọ gị n'anya. HIV. Ọ jọrọ ajọ njọ. Fama na fafụrụ gị n'anya. Ka anyị na gị kala. Chukwu abịa mma uju nwa n'ọnwa ite naanị ka m bụrụ gị n'afọ ma nụnwa ahụjụrụ gị aka ahụjụrụ gị ụkwụ ngị na adịgị wee sị gị kpọrọ bịa ebe a na-aya ọya ka nwa Ife ya dị na ya dị jekọba ife abụrụ ife ya na ebe a na-ekwu aka. Ife abụrụ Ọgọst meeting. anaghị ọnụ m Mba jebe. Bịa dị iru ana. Bịa jebe. Ji mmiri ọkụ ọ dịkwa. O nwere ife isi. Chekwa ji mmiri ọkụ debe na Bịa dị na-abịa. iru ana. Maka ịzọ ọgụ ndụ. Nwaanyị ahụ onye ara. Ya chọ mmiri ọkụ debe maka ịzọrọ ya ndụ maka anya nwa akwụkwọ ndụ n'obodo a. Ya bụ nwaanyị maka ụdị mma dị anyị. Na ọ bụrụ na Eyecha mma gbubie gị efe ahụ maka alapụ ọgụgụ. ife o nwere ife dị ka nwaanyị aja. Dekwa ji mmiri ọkụ na Ana m na-abịa. ejekwa ajada atụ egwu di ya nọ nso. Nwaanyị adọba mma mmadụ. Bịa na ntị ọ chịrị ifuru ọ bụrụkwa na m kwuru ibe nwa kịtụ na ata m nyanya. Anyị ataghị nyanya maka gege bụ ụmụaka nwere nke ị na-adị ejekwu. Ị ma na enwe ndị na-eme mpụ na otu anya. Anya mara. Adịshọn na-ekwu ị na-ekwu ada agafe. Adịshọn ụda krọs. Ahụ gị ka ọ na-atụ ya bọmbụ. Ị na-achọ ọbara ọbara n'anya. Gị ka ọ na-atụ ya bọmbụ. Ya bụ nye. Nyekata gị nwegide chifo. Ife onye. Mana ibi so na maka nke onye isi kọwara m onye nke ka nke m dị obi oji nwekwu ma m. Ife na akwụkwọ ọtọ. Mana mmadụ na-eyi ibi ya ma abịa n'okwu. Ife onye ala na-agba mmadụ ibu a. Dị akwa mkpụrụ obi na-atụ n'elu mụ na amarọ. Ife onye na-agwa gị. Ọ masịrị. Eziokwu.
nwa mere nwa ma ife nna ikwe nwere ife ọzọ bụ nọọ ọ ma bụ nọọ nke m ka eji zuru fe ọ bụ dị kedu ife na tụkwa mkpụrụ obi ndụ n'enu nna ife abụ nnụnụ ife anyị na-amụ ọrụ aka ahụ gbasara ukwu nwatakịrị a ntọkọtara ifuru anyị ime ego kịta nna anụ agbafuo utobo ọgana bịa utobo ọgana kedu ka ị na-eme ka bụ usu na-eme wee sị m gịnị na-eme ka ọwụ ibi ka ọgana kedu ka ọ na-eme ka bụ usu ọ tiri nwere ife ọgwa ahụ iche ka gị na-etiri mkpu ka nkịta ọ na-afụ gị ofu akpị ụtaka ọya nwoke a na-agbụ onye ana na-egwedu utobo ya na anụmanụ amelife nwa na-afụ ya ọnụ ife na-afụ ya ofu ya ka ọ na-ebe eme wii na-ekwanụ ka iru na anya dị ọfịa ugwu agba obosi dị ọ na-abụda kwuo nnọọ problem ndị a na-efe gị si fụ ọfịa ugwu agba obosi esi na gị na-arụgodi mkpu onye a na-eti ị na-anyụ mamịrị ọ na-afụ gị ofu kedu ike bụrụ afụgodi mkpu na-etobi na too much of even now nwụrụ nnọọ mgbe ya atọba onye a na-ekwuru ezigbo okwu o were nnọọ ofu ife ya ihe mere nya nwere ife ya ekwute n'ụwa ọrụ ajọkwu ka m na-ekwu kedu ike bụ na nna gwa gị kebụ detru isi na nna m na mana na-ekwu ezigbo okwu ị na-ala ka ịchaka anya nwaanyị dịsa na na-ekwu ajọ okwu ma epetakwa m ọka n'ọnụ m na gị buru onwe anyị aga n'enu afian ụtaka akpị ozugbo ebe gụnwa bụ ya nwoke jeje kọntaktị ọya bute dị ebe anyị mere si anyị na-afe n'ọnụ ife gị na-afe ụfụ ọ bụrụ HIV nwa bụrụ gloria bụrụ ntakịrị kokos gị nwa mana ife na-ekwu from today ihe agbadaba ebe di ya manụ ihe agbadaba ebe ụnọ kịta di ya ngwa na-egwedu utobo anyị fụchara n'anya ga n'azụ ọ na-azụ maka ọya na-ebe ọ na-efe ọ na-aba n'azụ utobo anyị fụchara n'anya utobo na anyụ amele ọ na-afụ ya ọfụ agwa gị ji nwaanyị ihe kwọrọ na ife amụ na-ata ya kwere ịkọzi na ọ ya adịcha mma amamma ọkwa ịkwata na ata gị na ọgbụrụ onye nwata jidere gbabakwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere gbabakwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere gbabakwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata Amalicham, I come and feel again now. Yeah, I come again so much. My so no more on. Biko. Eh, Chelupo, kesi kono mbe na be kom biawazin. Hey, ma be Lagos. Hey, Jesus. Hey, Lagos, ma be Lagos. Hey, sisi mu Amalicham. Hey, tamu na gini koko o me ko bi se mi mu. Ari na ime mu Paulina. Mam chekwa kam jogo. Akwa nworo nwanye gida na Lagos gini ya na esu something. It is sure na nworo. E ma ife game kita ya ba chuma as later. Oh. Later you me chazi oh. Love you. Naba no me no si ora. Sorry. Ina ma no so mma. Kai baru na magade an. Kado ku me. Oh, the normal. Come on, no. Oye gị na ndị a na-akwọtọ na phone. Na-akwọtọ. Kado ne gị na ya ba. Oh, my boyfriend. Oh, mama na ifa. Your boyfriend. Oto na kwọ. My boyfriend. Danye kpọ gbo ntu hapụ m aka. Amalicha gị. Hey! Ama no ya mama ka m no. Amalicha makwa no mma. Ama Otu na ama. Oto na kwọ ụdọnwa. Ka m gwa gị. Biko ebe ka onye a gị na ya. Lagos. Danye hapụ m aka ikpọ gbo ntu. Tebe arụ na mege pepe ni fu mu nwaanyị. Lagos. Is happening am. Bịa. Ai na-eje Lagos. Utobo. Ọchị. Ka m gwakwa gị eziokwu. Ụmụazị na fa pụọla. Kedu ike bụ ụmụazị imesi dị mbara
ka anyị nọ anya fe nwere ike ịtụ ụjọ abịa na defia una defia danye ka njọ nne we nwere ndọsị ebe na akpụ dị mkpa nekwere ka dị mkpara ịlalụ chụla sụbazi oyibo ma akpụ obu gị niile nwa narị ya mekọ ya dapụ na na-atụ kebu ka bandị ịma nwa na ntiri mmadụ na Cameroon wee nata ịchọrọ gị mee njasa obodo ọrụ mmadụ na-ajụ ịma na ndị a na-aza kọl onye si Lagos onye akpọrọ gị kịta kiri busi ibe na-achịrị ọchị unu na ebe a na-eme kọl unu na-eje Lagos ife akwọ nwa unu na-aba anwụgo anwụ ife ndụ abụ ọzọ ndụ chelụ telefon a na ntị za kọl mgbe ihe ekwuru m ya unu si n'unu ji fon a wee megide maka na ji fon za kọl etu ya ka ebe a ka ọ naghata mmadụ na metụ ebezina binta unu ji fon wee megide anya bụrụ na-eburu anwụ na-erugo ifeatụ na anwụ ife mebụ unu ya dị confuse n'ife a na-ekwu maka ya unu ya dị confuse n'ife a na-ekwu maka ya utobo amị nwata ka ndị na-ewe n'iwu utobo kọwara na mana ọ chịrị ihu gị nke a jụọ anya dị achọ ka ọ kọwaba ya n'ime onye nọ n'etiti bụ onye nọ na village na phone o bute HIV from phone iji n'aka aya mi nwoke na-egbu egbu onye mi nwa na-egbu netwọk adịkwa na ya mana iru gị nke a jụọ anya dị anya mapụtaba onye mi nwa na-egbu egbu unu ebezina unu ebezina ebe a mere na a na-ebe ebezina ife abụrụ ife ya na-ebela akwa ebezina akwa nwata bụ ibekwe ebezina kedu ibezina ebezina akwa wee nwe ya na-ebe n'iru gị ajọ ka nwoke wee nwe ya na-ebe nna ife abụrụ ife a na-ebela akwa dịka arapụ gị na-ebegbu onwe gị ka m kwụ n'eziokwu o nwere one girl mfu na that field ngwa mgbe ebe nji gbapụrụ ya ifu this girl na-agwa gị maka chukwu ebe a ka nọ ma na ukwu nwere underground n'ukwu that girl ka nọ ma na ukwu nwere underground ifu ka ukwu nwara arapụcharị nke a na ọ bụ maka nke a na gị na ukwu adịgwo na mma ife ọbụla bụ ukwu si rapụrụ gị nya bịa dị ọ gị na-emedị ịnọkwa na njọ mmafe na-egbu gị n'anya na-eto na-enu ebe akpị ife mebụ nwayọọ na ka ngwa gị ife mebụ n'ọnụ ukwu ka esi bịa ọ bụrụ ya so ihe esikwa n'ukwu wee na ụwa mana nke a chukwu bịa mee ebere bọtala gị bred ogbo bụrụ ukwu nwere ọdagrand ọ ya bụ enyi gị enidaba ozugbo ọkwa ịma afa m bụ ogene ụtaka ntapịa onye ọkwa ntago ka granọt ịmụrụ na nnu ebe ị nọ na njọba ịchọ ka ndị nwere anya na-etuo gị ebe nwa ọnwa ife ihe kọrị chukwu ije na ikwu dis ga-eme na Bermuda Triangle ya ibisi adịrị onye ama danyi gwa anyị okwu ọ bụrụ ịpụta ebe ị na-eme pịwụ ebe ka nkịta anwụnta ma ọ ga-ekwu ke na anyị rọrọ nsị ebe ọ ya alachala ịma ife ọdụ abụrụ ndụ igwe ifu nne gị na igwe alịgogolu nne gị enu igwe obodo anyị ọ nwụrụ hesi gịnị bụ igwe HIV igwe ji ebute obodo kpọsabụ kịta ka obodo kpọsabụ otu na akwụkwọ ụda ebe igwe mechara ka obi jebute HIV wedatara anyị mabụ ndị ọ na-achị n'obodo igwe kara obi jebudata HIV n'obodo anụnwa ka anyị mabụ ndị obodo mezie gịnị kabinet niile ya ekeriwo na HIV nwa nna m onye nwale ife ka si kwọ na mmanụ mmanwụ amụọka ya ihe ali enu je tie egbu adịba nnu enu ripụgo n'ụmụ ife ọ na-eme ebe eti ọ bụrụ na ị chọrọ iti mkpu irikwuo n'elu gịnị ebe je tire mkpu maka ọsị mmanwụ amụọka
maka chukwu ọ bụrụ na ụkpọ nweleze nụta ruo galụ mma kwatụghị ebe a ọchịrị igwe be anyị ibe na o jebere mitin na city amamam ibe asị o ji mitin na city emecha mitin igwe ndị bụ ọzọ na-anasị agba na-ana ọfụ igwe be anyị oke akpịrị onye che kenye ya ego kenye ya igwe ebe anyị na-aba emepere ya moto ka ọ makpọ onye che kenye ya ego ịmụkwana HIV afọ igwe be anyị oji na-akpụ na moto igwe be anyị jenọrọ ọdụ oji na-akpụ na moto ya jenọrọ idi otu ahụ enyalụ moto injin adịrị ya ọ bụrụ na adịrị moto stiarin dịkwa ya weti mgbe ọ na idi otu ahụ vụrụ moto na ọ mara na stiarin ya dị ọdịrị ya weti n'aka ọnwa na oge ọchịrị igwe be anyị jeje nọrọ ọdụ n'elu siti ebe HIV nọ na moto ya osiri abata na be ya kedu ka na-ekwezigbo okwu nwoke ma na-asha ichi ntị mgbe iri onye na ogene dị nwere m akpa n'ori akwa ọzọ obodo ọ na-agbụ m ọchịrị ibe na obi igwe kịta ebe niile bụ ọya mmenwu ọya na-akpagharị ibe na ọya na-akpagharị ambụlansị a na-agbagharị eburu igwe be anyị ịma na ọya ibe na obi igwe kịta na obi igwe ọ na-akpagharị ebe niile na-akpagharị ebe niile imepe ọnụ ụzọ imepe geeti bụ igwe kịta ọbata ọgbarịbazi n'obodo utobo ka m gwa gị ọ bụ na ọ ya ekwe na ife njọ ka anyị tụọ ya ọbụla alụ ma ọ bụrụ na ụkwa achị n'aka na abaghị ekwe ọ kakwa mma na anyị chọrọ ife anyị eme ọ bụrụ na ya fụrụ ife anyị mere kịta ọ bụrụ obodo ọzọ ya gbana ka ọ bụrụ abịa na obodo anyị niile ọ bụrụ nsọ mkpụrụ anyị nọ nkịtị fọzịrịnụ maka anyị achụpụ na nke ọzọ na-eyele anyị agba na obodo anyị jezuo ike ka dis HIV ghara ime gịnị bata anyị n'ime mana ọ bụrụ na ọ bụghị ya ifuru mmadụ na-aba n'ebe a na-eme na fọ ọmacha ncha ọkacha aka dị ka okpo ka onye atụ n'ugwu alụ ọ bụrụ ka iyezi na-abazi mba na abụ mmadụ azụ emekịta bụ na otu igwe ikpetebuola ọya kịta unu si na ọkwa isi na otu igwe butegoro ọrịa rapụnụ mụ na gị na-abụ nwere ụbụrụ ọrụ afịa anya atụalụ ozugbo mee nya pịa kpọm ka mụ na gị were ọpọchuniti ligolu n'oche igwe a bịa chive obodo ọkwa eziokwu chive obodo ebe ọ kara obi jee bụrụ HIV otu obi igwe mara na ọ ya ama ife ya n'anya ọchịrị isi na gịra na ị nwere ụbụrụ mụ na ụtaka nwere ụbụrụ utobo mana ịgbazi utobo ka nwa gị eziokwu mba anyị eto nwa ụbụrụ anyị nweta ụbụrụ gị nwe nwekwa ụbụrụ utobo onye nkata ụbụrụ le ka nwa gị eziokwu gbaa mmadụ na-aba nkịtị sọsọ ife nye efe abụkwa wulite ana m afụ gị na onye nke anyị lepụa gị na nwoke nke anyị lepụa ọ na-adị mma medekwana ihe a ọkwa maka ndị ka m na-agwa gị ihe ahụ maka ndụ gị gbasara gị n'ihe na-eme ndị m ji agwa gị maka ọnwụ nekwa ọnwụ ebe a ọkwa maka ọnwụ ịda anụ maka ya chegharịa maka ihe a ihe ndị a gị na ha na-awụli pụa ndị ahụ ịma nke onye bụ ọkwa maka ndụ gị nekwa ọnwụ ọ bụ maka ndụ gị chegharịkwa chegharịa na ị ga-echegharịkwa kịta nekwa ọnwụ na ihe na-ekwu nekwa ọnwụ ọ maka ndụ gị ka m na-azọ anyị na-apụzi a nsogbu adụrụ ụmụaka kịta
Hey, Chineke na mekwala anyị ebele ụmụ anyị kịta biko. Ewe. Enukwa m nọ. Ida agwụ na ọgala m na-apụ apụ. Hey! Oh, Chineke nọ. Angelina ewo Angelina bulu bata onye nwata jidere babakwa Angelina bulu bata Angelina ewo Angelina bulu bata onye nwata jidere babakwa Angelina bulu bata Angelina ewo Angelina bulu bata. Na my guy if one me there last week na nwa amaka ebony black nwa o masa na chelukwa nke na abụ ebony black so no blood sang girl mu ni afọ dia nwa si esi lọta o si esi n'ogu onye a na-agwa dị kwa ko esi dị anyị ọ bụrụ onye a si esi nwa dị sha nwa dị naki nkwe na anya ifu nwa akụturu makutu Chineke nwa dị over sharp ebony na cheche ka nwa mere na nwa dị hot na ka nwa mere na nwa dị sharp gịnị na-eme gị nke na ịma m na-eti mkpu na mamo since last week nna anyị na akamaka ị na-anyụ akamaka m ịdị chọ na ibute bụ ọrịa na-akpọ goloria goloria ọkwa m gwa gị agwa ndị nyoma m na-eze ọlara m ahụ Chineke na ifi na ibunye ọrịa ị na-ajụ m mụ na gị so wee je ịmọla ebe ije last ọnwa na-ebunye ka nwoke mgbe nwoke ị na-ajụ m ị na-eyuzu ịmụrụ nwaanyị ka iyuzu na-adị ma ezi mamịrị sorry ọkwa ka m anyị ga-eje tụ dọkịta sorry dibia enweghị ele m anya ọmụlụ ene dibia nọ dibia nọ Angelina ewo Angelina bulu bata Angelina ewo Angelina bulu bata onye nwata jidere babakwa Angelina bulu bata Angelina ewo Angelina bulu bata onye nwata jidere babakwa Angelina bulu bata Angelina ewo Angelina bulu bata. That girl kwụsịrị na main road oh boy agwakwara gị wee ya ụfọdụ ahụ hụrụ na main road boy Obiri na Ajaocha. That girl ọga na main road this boy agwakwara gị wee ya ụfọdụ ahụ hụrụ na main road oh boy Obiri na Ajaocha. Gbanụ m ọgwụ doctor gbanụ m ọgwụ doctor lenu m ọrịa doctor gbanụ m ọgwụ doctor gbanụ m ọgwụ doctor lenu m ọrịa doctor Angelina ewo Angelina bulu bata Angelina ewo Angelina bulu bata onye nwata jidere babakwa Angelina bulu bata Angelina ewo Angelina bulu bata onye nwata jidere babakwa Angelina bulu bata Angelina ewo Angelina bulu bata. Hey, obi na-atọzi m ụtọ. At least ebugo m mmadụ 14. Ebunyego m oke, bunye sisters, bunye ndị bunyere higo nne. And onye ka ha dị kịta 14 mba m ga-emezu ha 150. At least ofu na nna anagodo mmụọ mmanụ nwe ndị mkpa na. Hai Chine ya atọbugo m ebe ha nechara anya m bụ ọmarịcha nwa wee bunye m ọya Obiri na Ajaocha. M ga-ebunyegide ha ncha n'ofu ha ncha niile ga-ebucha ọrịa ahụ bifo nwụọ. Amakwa na m batara ebe a ka m na-ebu ihe ọya m ga-ebucha ha ncha niile ọya. Onye ebe ọkọrọ nke ị gwara na m nye gị sharp adị m egbu oge ọ ka o mere. Hey, mama nwere nke na-ewute m hi this fine boy bunyere ya well ọ dịkwa mma sef onye bunyekwa m ọkwa fine boy ka binyekwara ya ọ dị mma mana nke na-atọ m nke a nsị ya gonye m bunye sie m ife gonye sie m anụ nyezie m ego ọkara ka nnọjụ ọ dị m otu a si bunye even ofe ya mbọsọ na m ga-ebunyekwu ya nke karị nke m burie ọtọgbo m. Angelina ewo Angelina bulu bata Angelina ewo Angelina bulu bata onye nwata jidere babakwa Angelina bulu bata Angelina ewo Angelina bulu bata onye nwata jidere babakwa Angelina bulu bata Angelina ewo Angelina bulu bata. Papa ebe ka ị na-eje? Ị na-eje na nke igwe ije mee gịnị? Eze gị na-agwa igwe? Abụrụ m na-agwa igwe n'ụlọ ka eje ma ife ahụ eme. Ị mara ọyọ?
onye Obiri na Ajaocha nke na-ebi na Ajaocha ọ ya mmenwu ka ị na-ejekwa na nke igwe ijekwa ka ibute n'ụlọ a ị mara na palasị igwe niile a na ọya dị n'ime ịgafekwado n'iru ebe a ikuku kwụla anaghị iburu ụgwọ ọya onye ọbụla baa na nke igwe pụta ikwu enye n'aka iburu ụgwọ ọya ka efi na-ejezi ebe a ọka ibunata ya ebe a ọ bụkwa ndị na-eje na nke igwe ịnọrọ iluru a na-ebe ichecha nke igwe iche ebe ihe etinye isi adịmachịghachi ife abụ ụlọ gị mana ife abụ ka ọ dịrị anyị na mma maka ịgbata ha n'ebe a onye jiri ike iji nwa mmiri o buru ụgwọ ọya ịmakwa ya ife abụ amaka esi asụ ya n'English ka efi na-eje na nke igwe ife abụrụ ife hee ife gwa gị bụ Obiri na Ajaocha ọ bụrụ efe afọ ya abụrụ hee ka ihe esi je bute ọya onye ọbụla na-agbara ọsọ ife abụrụ ife ihe ejebe na nke igwe ọya na ife unu na-eri na akpụ n'ụlọ gịnị ka eji nke a si ka ya dụkwudo ebe a Angelina ebulu bata Angelina Angelina ebulu bata onye nwata jidere gbabakwa Angelina ebulu bata Angelina Angelina ebulu bata onye nwata jidere gbabakwa Angelina ebulu bata Angelina Adanne ogini ochirike iyo mu ogini Adanne mu ogini mbe ebe ka mu gunwa ifu mu we gafelu m n'isi akakpu mburu ka iji gafelu m ike na rom isikwuru m bido diwan ka mmadụ na ị na-adị ka onye ala biko mụ dịba ka mmadụ ana m adị ka onye ala nya ka iji wefu nwanne m nwoke gọnarị m ehe na ọ dị mma bịa Adanne bịa gwedo Adanne bịa ogini kwanu nke iyo ogini utobe achọta m n'ụlọ nya mụ ka ị na-ajụzi ma ndị enyi ga-achọta gị biko ajụsịkwana m ya utobe abịara akpị abịara kedụ ebe ka ijekọ ebe ka iku akpa eje ana m eji ife enyi m ị na-eje na nke enyi gị bịa m nso kedu enyi gị nke ị na-eje ife nya njekwa ife enyi m ngwakwa oge onye nke ọ bụ na m na-eji ife enyi m onwe okwu dị ya egwedu nso na mana ọ bụrụ na nchiri ntị mụ na gị bụ nwanne so ụdị ife a mebe akara m arụ nghọta ife niile ikwu na mbido na ị na-eje ife onyedo enyi gị enyi ego nwoke ka nwaanyị otu na-akwọ n'ụdọ bịa Adanne o kwere m nghọta na ọ bụrụ ife a na-elove ka m na-elove bụ isiokwu ama na ife a na-elo abụrụ eziokwu gịnị ka ị na-elo Adanne ama na ọ bụrụ nwatakịrị anụnwa ama na ọ bụrụ nwatakịrị emere isi jama mango dịka mbesa aradụra gịnị a na-agwọta ife ka ije fụ ama na ọ bụrụ ya ka ị na-eje efu Adanne ọ bụrụ ya gị na-eme otu na-akwọ ụdọ ma ọ bụrụ ya gị na-eme na ịkara bụ enu n'ogene heo otu na-akwọ n'ụdọ otu na-abụghị ụdọ di m Adanne nye mmanụ na nwatakịrị bụ HIV ha gịnị ya kelee dị ka ebu HIV mụ na ya dị ka ebu HIV ka ngwụkwọ gị nwatakịrị a bụ HIV obodo niile agbagolu ka nsịkwa ebe o ji abụkwa mpọsị mfụgụ Adanne buru HIV Adanne go anya go na na-atala anyị HIV n'ụlọ ife imere mana m ọzọ bụ onye na-ejefu HIV na onwe ya bụrụ dị enyi gị maka ife niile bụ mmadụ n'ime ya ekwu nsu abịago bụrụ HIV dị onye n'ime ya bụrụ ife bụ mmadụ jebufu nya ife a na-agwa gị na HIV ọ bagwo moto ọ jikwu m ọkada aga oyi gị nwoke ị na-eji afụ onye ma ofufe gị HIV nwa ka nsị kwụọ mba Chukwu ajụkwa Chukwu ya na-ekwetara m ọ bụrụ Chukwu ajọ ya na-ekwetara m Adanne atụgolo gị ya n'inu ugboro one na one sị gị Adanne a na-amụ atụ otene Adanne a na-amụ atụ otene ọ dịka ọdụ n'olu tụọrọ gị ya n'ilu nke ọzọ sị gị Adanne i were otu aka jade otene adị mgbughele
Adanne kwa mposi eburu ike gị na-akụ kpaka ka ji aka gwọrọ agwọ dị n'ikwe. Gịnị ya mee kobre? Mgbe ije ya nso, ilugwe ya nso etu a. Good, ngwa na bụ. Ozugbo Adanne maka HIV ọ na-afa adị afụgwọ nya n'iru mgbe na-abịa. Afụgwọ nya, ọ nwekwu ki oleg. Anya nwa ama mo bugwe HIV, ama mo anya nwa beze HIV na onwe nke ya. Atomo, naba. Mbabia ga osi ko je to. Ije ibu ta to bele HIV. Anya mama mmanya na mpanya ndugo HIV. Osi ko je to. Angelina ewo Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata Ifi so love nwetele go protective and dishonorable love. Oyibo kpọrọ ya protective and dishonorable love. So rap ifo ka mmesi protecting HIV nwere ike ilugu nso cheka ngosi gị ona ife ana kita nwere akpuche kita mmiri ya amara gị kwema anwa ya chara gị so na ka ọ dị ma nwere love n'ime gị protect ya gị HIV agbala ọsọ amu ife niile cheka kumere no ke ya ma ife ime nkịtị ime nyo ọzọ adam ebe anwụọ megodo nyo ọzọ kita kan ku ne ga ni kita ke ma isim binye ifa akwa no onwu kan wo isim binye oh again dey fa imo ko mbu foro na aburu ejeleza mbu ejeleza obi abe kan ne mu kwa chale nwunare tegata ifi mbu bia jeza odi kan ne mu kwa chale de nwunare mu no amaro mu no ifi oh baby god ka chala nwade ike kan ku ne ga ni ma no oh you must get ready. God, you are wonderful. Oh, Ify, baby. Oh my God, listen, Megan Yosa. Megan Yosa. Oh, actually, Otaka. Utobo again, Utobo. Who never have a gossip? Even and the police. I try. Chineke. I try to love you. On your mask. Get ready. Oh, tuna powder. What are you going to keep up? Give me my distance. Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata Angelina ewo Angelina ebulu bata onye nwata jidere baba kwa Angelina